Ihe ọma nụ ụmụ ọdịnala Igbo. Ekene m nwoke, ekene m nwaanyị. Asị m ka onye chiri ya zelu. Si na tata wee ke bụrụ mbido izu n'ọgụgụ izu n'ọdịnala Igbo. Asị m ka Chieke tata gọzie anyị, ka eke ketara anyị ndụ, ketara anyị ihe ọma, ketara anyị udo na ọganiru, kepụrụ anyị ndị uchu, ndị amụsụ nwoke, ndị amụsụ nwaanyị. Ketara anyị ogologo ndụ na arụ isi ike. Asị m na tata wee ke na anyị apụ n'udo, anyị abata n'udo. Anyị si ije anyị abụ ije mmiri taa na ọ ya bụ ije nkụ. Asị m anyị gbuo n'iru ka anyị gbute mma, anyị gbuo n'azụ anyị gbute mma, n'aka nri anyị gbute mma, n'aka ekpe anyị gbute mma. Anyị siri chi anyị tụba anyị ugo na ezumezu mmụọ niile, ndị ichie ndị anyị na-atụrụ nzu na edo na anyị ha ọjị na mmanya ike. Ka a bụpụrụ anyị ihe ike niile, chụọrọ anyị ndị ajọ nwoke, ndị ajọ nwaanyị, ndị osochi egbu, ndị na-anapụ nwoke akara, na-anapụ nwaanyị akara, ndị na-eji monitoring mirror na-amonitọ akara aka ụmụ mmadụ, ịchọpụta ihe ha bụ, ebido gbaba ha wụọ. Anyị si kacha anyị na ezumezu anyị, bupụrụ anyị ndị dị ụtọ na mgbe ọbụla ha kpọrọ afọ anyị ka afụ mmiri fụọ arụsị. Onye gwọrọ anyị ọgwụ ya daa, ọ dacha, onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụrụ. Ọ bịara egbu anyị ya gbuo onwe ya. Onye si na isi anyị wa na aja, ya were isi ya bụrụ aja. Ọfọ na ogwu ka anyị ji aga, ọfọ na ogwu ka ọgwụ. Onye jide ọfọ ojide ndụ, ojide ogologo ndụ na ahụ isi ike. Ndewonu. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu, mata ụzọ eziokwu n'ihe gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Onye na-eme ọdịnala na-ebi ogologo ndụ. Onye na-asọ nsọ ana bụ onye na-eme ọdịnala. Onye na-eme ọdịnala na-edebe iwu ana, adị ndụ ya na-adị ogologo. Isiokwu nji maka ya wee bịa tata bụ maka mmụọ dị na ngwuru, foundational spirits. Gịnị bụ mmụọ dị na ngwuru? Mmụọ dị na ngwuru bụ mmụọ ndị nna nna anyị ha fere mgbe gburugburu. Ọtụtụ ka na-efekwa kịta, ọtụtụ efe na tupu ha nwụọ, ọtụtụ ufere ya tupu ụka bịa. Ọnya bụ mmụọ dị na ngwuru. E nwere so many reasons eji eme gịnị akụta mmụọ dị na ngwuru. O nwere reasons eji akụta different mmụọ na ngwuru. And the 90%, in fact 99% of ngwuru niile dị n'ala Igbo mgbe gburugburu nwere mmụọ ha dosara na ngwuru, nwere mmụọ ha felo, nwere mmụọ ha nyere ife, nwere mmụọ fagburu anụ, nwere mmụọ na-echekwaba ha. Ka m si wee na-ekwu na enwere ọtụtụ reasons eji eme gịnị, eji ebuta mmụọ na-edosa na ngwuru. O nwere ike ọ bụrụ family ya na-achụ nchụ, ma ọ bụrụ mgbe a na-eme slave trade, mgbe a na-ezu mmadụ n'ori na-eje na mba ọzọ na-ele. Ụwa kịta adịghị ụwa mgbe ahụ. The world adịrọ exposed and civilized like now. Kịta na o nwere ike mmadụ si ebe a nụwa kpọrọ gị jee godo Meduguri, emechaa ekepe gị anyị ghọta na Meduguri ka ị nọ, ịchọba ụzọ na Enugu, ịghọtago. Mana mgbe ahụ na-agwa gị, mmadụ nwere ike next town dị as in their neighboring town or town, two town dị before their own town. Ọ gatụba ebe ahụ, ọ mara ụzọ esi aga ebe ahụ. Ofu dị mkpe si ebe ahụ wee bịa n'obodo ha wee mee gịnị, wee kpalụ onye ahụ, wee na ekechie ya anya, eburu ya na onye ahụ eme gịnị. Mgbe anyị ekepezi onye ahụ anya, onye ahụ mara ụzọ esi wee bute ya, ọ mara ụzọ o si aga, ọ mara ụzọ o si ana. Ihe so na some of the things ndị Gboo mere dị njọ. Maka na anyị na-ekwu okwu ọdịnala does not mean na o nwere some things ha mere mgbe ahụ dị njọ, that anyị nwa bụ ndị ọfụrụ, ndị na-anachite. We don't need to go back to those atrocities. We don't need to go back to those wickedness and inhumanity. So ma kidnap ha, kpọnata ya, ewere ha mee slave to their own kids. Ha na-atagharị afọ up and down. Ha marazi ebe esi wee kpọta ha. So mgbe gburugburu ndị mmadụ ebezi gịnị, a na-eje na-akụta deadly deities na ngwuru ha, na-awapụrụ ha ọjị, na-enye ha nzu na edo na mmanya ọkụ, na-egburu ha anụ, na-asị ha ekwekwana ka ha eme gịnị, chekwaba m, chekwaba ụmụ m, chekwaba ụmụ m, ekwekwana ka ezuo nwa m, ka akparụ nwa m, ka akparụ m nwa. Mpụsịa njesi ugbo nna anata, ụkwụ m ji wee pụọ ka m meji wee nata, ọ nke m ji wee pụ, nke m ga-eji wee nata ya aka ya mma. These are some of the reasons eji eme gị na akụtacha mmụọ dị iche iche na ngwuru.
o nwere ndị na-enwe okoro eto eto na ngwuru ha. O nwere ka mmụọ nwa nwoke before ya eru 20 years 30 years before ya eru ihe ji mmadụ eme mgbe ọ ya ejikwa okwu nwaanyị ọ nwụrụ. Ọ bụ na ọnwụ nwa nwoke dị na ngwuru ahụ eme gịnị eje kụta mmụọ kụta ofu arụsị wee gwubi ya na ngwuru ya na-egburi ya anụ ka ọ na-eme gịnị ka ọ na-azọ ndụ ụmụ ha. Ụfọdụ kụtachara mmụọ for different reasons both positive and negative mgbe gburugburu. O nwere ndị kụtara mmụọ ha ji azụ ana. O nwere ngwuru kụtara mmụọ ha ji azụ ana. Edosa mmụọ ahụ na be ha na-eme gịnị ha jos nnọọ na-egburu ya anụ na-enye ya ihe ọ na-eri. Abịa zụọ gị anyị wepụ aka, abịa zụọ gị nwaanyị wepụ aka, nwere ife gị na ha zọrọ ị na-azọta. So ndị Igbo nwere reason different reasons ha ji eme gịnị ha ji wee kụọ mmụọ kwụọ different deities wee dose na ngwuru. And ka m na-ekwu na 99% if not 100% of ngwuru ala Igbo niile mere ya. Onye a kpatara ọ ga-abụ mgbe ụfọdụ ị gaa n'ụlọ ụka asị gị foundational course ka mwa si ghọta ya. Foundational course bụ ngwuru mere ihe ọjọọ buzuru ha agbụnwa ọnụ. Ngwuru gburu mmadụ mgbe gburugburu. Ngwuru megburu nwaanyị megbugide nwaanyị nwere ike megbugide nwaanyị n'afọ ime ọnwụọ. O nwere ike ọ bụrụ ngwuru megburu mmadụ ịghọtago mere ihe ọjọọ dị iche iche. Onyenwa foundational cause. Mana na-ekwu maka foundational spirit. Foundational spirit bụ mmụọ efelo na ngwuru, mmụọ enyere ihe, mmụọ akpọtụrụ na ngwuru for one reason or the other. And it will now, the foundational spirit will now turn against you by the time you as a person grow up and start accusing them. You start praying against them. You don't know the reasons that your forefathers brought them in. Instead of you to align, kami ọ bụ na onye kpọtụrụ dị mmụọ ji ya na-egbu mmadụ, iwe gwazie ya na gị nwa nọrọkwa na-egbu mmadụ, ya jee chọtabara gị ihe ị ga-eri, chụọrọ gị ndị ajọ mmụọ ndị ajọ mmadụ. Ọ bụ na a na-enye ọbara mmadụ, nna enwere m ọbara mmadụ, ọkwa ọbara ọkọ ka m menye gị ma ewu depending on your capacity. Ọ bụzie na ọjụ emedi normal thing a na-eme chụọrọ ha normal aja a na-achụbupụ ha. You don't just go by ime gịnị ị na-eti Holy Ghost fire ọbara Jizọs ọkụ mmụọ nsọ gbagbuo gị. Ọ nke nwa mere na mmadụ aga n'iru Chukwu kpọọ gị ọkị ịma di agreement mmụọ ahụ before ndị nna nna gị ha butara ya ebute ya. Ịmarọ you just grew up ị gaba ụka ịnụbazie na o nwere mmụọ efelo ije na-etiri ya Holy Ghost fire. Ụfọdụ n'ime some of our mothers even go as far as ị na-akpọ mmụọ arụsị dị n'obodo dị iche iche na-etiri ha Holy Ghost fire na biya ọnọ ma na mountain o jere ikpe ekpere. What is your business? Ihe anụnwa bụ ihe na-eme gịnị na-eme na mmadụ na-emetara onwe ya abụmọnụ, mmadụ na-ebutere onwe ya ọtọ nọ. Imetara onwe gị alụ osoro gị ọ na-apịawa gị azụ, ọ na-etisalụ gị ihe na-aghasalụ gị ihe, ịpụta isi na mmadụ na-agwọlụ gị ọgwụ mana gị na-eme onwe gị. Chekigodo ndụ gị. Ọ bụrụ na onwetugo mbọsị ịkpọtalụ ndị ekpere na family gị ma mbọsị akpọta ndị ekpere isolu wee na-eti Holy Ghost fire, nna ya jee mara ihe mere onwe gị. Maka o nwere ka ọ bụrụ your present condition nwee ike mgbe mmụọ ahụ na-eme gịnị na-akwachi ụzọ bụ gịnị ka unu jee jụọ ese n'afa ka unu mara ihe merụ mmalụ na o nwere mmụọ a na-enyebu ihe a na-ada enyezi ihe agbakọtara azụ. O nwere ka ọ bụrụ ya ka mmụọ ahụ ji wee na-enye nsogbu, owe ya ha bụrụ sign ka ọ na-enye unu. Instead of gị nwe ije gbaa afa ije na-etiri ya Holy Ghost fire. Ọ dị ka mmadụ itinye ọkụ ebe kerosene dị ma ọ bụ ebe onye dị mmadụ wee gwọrọ unu wee tinye ebe anwa. You see, if you eme bụ gịnị, once you understand that it is all these entities of powers enyere ife na ngwurube nna gị ma ikwu nne gị na-aghasa gị ihe, if you eme bụ gịnị, isi ha ekwetara m na ndị nna nna m hafere unu, ekwetara m na unu nwere purpose nji wee bata na ngwuru a, which is not of a negative purpose. Okay, tata ọkụkọ ka m nwere, ọjị ka m nwere, ka m nye unu ka unu kwudoro m, mepere m n'ụzọ, akpasazina m ịmakwa na mmadụ ị neglect mmụọ dị na ngwuru, mmadụ itisa mmụọ dị na ngwuru, mmadụ ime gịnị ime accuse mmụọ dị na ngwuru na-ebute ọnwụ. Ifu ngwuru ahụ na-anwụ because you don't know the reason ha ji wee gwube ngwuru ahụ. Ngwurube nna m onwe nke eji wee gwube ya.
nke ahụ egwubere ebe a na ngwurube nna m. I just discovered it ka m bidoro ọrụ a. It was even my father's grandfather. My father's grandfather bụ ihe butere ya. Not even my own grandfather. Of course my own grandfather mara m ya. Nke egwube na ngwurube nna m bụ amụọ nwụọ ma nwoke ma nwaanyị. Amụọ nwụọ ajụgide ese jugide wee jee kụta mmụọ wee dosa wee na-egburi ya ihe. Mgbe ọbụla a mụrụ nwa amụha na nwa ma nwoke ma nwaanyị egbuori ya ọkụkọ. Mana ka emegideziri anyị nwa bụ ndị agba ọhụrụ o nwere ọzọ onye ma. Nne m na nna m na-aga ụka. So many of our parents na-aga ụka. Onwe ọzọ onye na-eme those things. Onye mmụọ nwa okuru nwa ya o bidozie not about ebe 10 years ago the thing ebidozie kpawazi ike amụọ nwa ọ bịa na each family ofu nwa ha ka ọ ga na-eme onye ahụ na-amụọ na-anwụ ọ na-amụọ na-anwụ. Are you getting it? So ọ bụrụ gịnị mgbakọta azụ agbakọtara mmụọ eji egwube ngwuru. O nwere ike ọ bụ na ọ bụrụ mmụọ ahụ na ori nwa abịago anyị nwa bụ ndị a. O nwere ike ọ bụ na ya amụdo our grandfather ọfọzi ịmụ our own father ọfọzi ịmụ anyị nwa. This is a spirit, an entity of power that have been good to you. Agreement gị na ya nwere ọgbụgbandụ gị na ya na-agba nwere ọ ka na-ekipụ ya. Gị nwesị na ị na-aga ụka iche na mmụọ ada aga ụka ọdịnala dịbara bifo ụka abịa omenala tọrọ ụka. Onye akpata na onye omenala ga n'onwe ebe ndị ụka na-eme nke agbachiri onwe ya nkịtị mana onye ụka ama afụ nwa ebe onye omenala na-eme maintain peace ya. Ya bụ na ọ dị mkpa na gị nwa bụ onye Igbo na-ene m anya ya eme gịnị jugodo ese. Ọ bụrụ na ị jụrụ ese ị ajụ ese n'afọ maka o nwere ike ọ bụrụ your fifth father or your fourth father bụ ihe mere ihe ọdịnala dị na ngwurube nna gị na-akpasu n'anya. O nwere ike ọ bụrụ na your father amaghịzi anụrụ his history because of gịnị ụka a na-aga. Awụ ndị agba ọfụrụ anyị nwa dị keepụzi history and the names of our ancestors. O nwere ike gị nwa amara your father amara kedu onye ya ajụzi jee n'afọ gba afọ ma godo ka ngwurube nna gị dị mara ma o nwere mmụọ efelu ma ma nwere ihe mere na ngwurube nna gị ma nwere kasị wee megide nwaanyị ihe ọnwụọ wee mee gịnị o wee buo ngwuru ahụ ọnụ mana nwere kasị wee nie mmadụ na ndụ na mgbe gburugburu wee kwudo mmụọ. O nwere a lot of things. There are a lot of things you need to know about yourself and your family. Ka ị hapụ ị na-eche n'ihe na-eme gị bụ mmadụ ka o si n'aka. Ọ bụrụ na ihe dị na be nna gị imecha ịpụta ịzọ ọkpa na aja na ngwuru kọsa na-eso gị dị mmụọ na-aga. Ndewo chetakwa na abụ m onye nke gị Nwaada Agbaraọma Ụzọ Mmiri akwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo. Nya bụ ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe ndị nkụzi taa ma ihe ndị nna-akụzi na bụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo biko ma ọ n'ịchọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọrụ gị ọlụ mmụọ dere meseji na my WhatsApp nọmba na 07037311663 ngwa ka emesịanụ.